Ọhaneze ndị Igbo ana m ekene na asị na adịla onye ọbụla na mmanụ ụbọchị nke taata biko ebe na-enene m asị m ya ma ala gị ma biko jee solo anyị na Facebook anyị like ya the page like kwa follow ya afia anyị bụ Igbo Channels TV na Facebook ikilike na the description of this channel ya afọkwu ya ikilike na the community section ya afọ link anyị ikilike na the about of this channel ya afọ link anyị biko anyị mere ka onye dịla onye ọbụla izi feel like follow anyị na Facebook maka na onwe video dị ebe a na dịrị ebe a nwekwana nke dị ebe ahụ na dịrị ebe a biko ha ji emeli ha bụ ka okwu anyị na-ebi nke wee na-elukwa ụmụ Igbo niile ntị ebe ọbụla ị nọ maka discover gom na ọbụrụ mmadụ niile nọ Facebook nọkwa na YouTube ọbụrụ mmadụ niile nọ YouTube nọkwa na Facebook mana onwe ndị nọkwa na the both side biko nwekwa nke ị na-afụ na-nyere anyị aka na-efoli ya biko a kwuburu mgbe gara aga sị na Oga Jik na-emetezi alụ n'ala Igbo anyị biko ihe a vidio Jpac mere ebe ọ na-akpọ for the arrest of Oga Jik wee na-akpọ the whole relevant securities niile ama si je kpụrụ Oga Jik maka na alụ ha na-emezi na Ọkịja karịrị akarị amarọ m na alụsị ha na-asị na ha na-atụ mmadụ na n'afọkwa ha gbuo Jpac wee sị na a na-akpa mma akpa nwee ka ọ bụ na ha akpa ananya bụ ihe ka anya bụ ihe wee ghara igbo ha a wee na-asịkwanụ dodododo ndoloko unu malụ ka unu esi tie ọnụ nya bụ okwu ka alụ anụnwa bikana unu etinye bụ okwu nenenụ vidio ebe Jpac na gbapụ Oga Jik afọ maka na otegwu nya bụ ihe agbawara nya bụ wọ mana Oga Jik ewuwego ka onye nwere ya ama biko nenenụ vidio ka unu ghọta ihe anyị na-ekwu ndị be anyị gedekwa m unu ka echi ya zelu a sịrị ebe nwatakịrị na-ebe akwa arụ aka ọ bụla nne ya nọ ebe a nne ya ga-anọ ya okwu nwe bụrụ gịnị unu afụrụ Oga Jik unu afụrụ Oga Jik unu afụrụ Oga Jik enwere ike nne ekwu ekịta asị dịka asị na ọka ikwugide mmadụ no because I could vividly remember such a thing bidoro na ndụ Okongwu dibia people na-asị na nna akparị ya na nna emebiri ọrụ this and that later on ife na nna ekwu mecha gịnị bịa n'isi mmezu but thank God for his life ọ dị liberated now ọ na-enere onwe ife a na-akpọ legit income legit money at least every month Okongwu dibia adịgo show 150-200,000 dị legit from content ọ na-create now Oga Jik wee ṅụọ iyi fọrọ ntutu eta na ọ ga na mastermind killing abana ihu one shrine mmadụ ịnọ a na-azụ aka ji ọfọ Okeke ji ọfọ Okafọ ji ọfọ Okonkwo ji ọfọ Okori ji ọfọ ka ezi onye ji ọfọ a na-arụ guy atụ ọ ga na arụsị ọ bụ na ịbịa ha maọbụ na arụsị egbughị gị esi n'azụ chọọ ka esi wee megịnị otuwurie gị with poison a wee dị proud enough Ọkịja nọzikwa n'ụlọ ndị Ọkịja nọzikwa n'ụlọ ka anyị aghọọ na ndị na-ekpuchi mmehie na-ekpuchi ajọ ife. I'm calling on all the Ọkịja big brothers Asia Tiger Ọkịja bịa watch kwa the video bịa probe this boy bịa nyocha this guy na-akpọ Oga Jik Ọkịja big brothers bịa nyocha onye a na-akpọ Oga Jik onye a ga na-ebutere unu ajọ afa na Ọkịja aja n'ogidi because o doro m anya na Ọkịja bụ nnukwu obodo filled with men of integrity high class men nọ n'Ọkịja ndị odogwu juru Ọkịja ndị gụrụ agwa juru Ọkịja ndị mụ ife a na-akọ juru Ọkịja mana unu gba nkịtị this nwa nkịta na-akpọ Jik ya emebiri unu ezigbo afa Chineke ji aka edoziri Ọkịja ọ bụrụ nwa nyaha nwa 1995 ọ bụrụ nwa 1995 ya ebe mebiri unu omenala ọkpụtọrọ ọkpụ Chineke ji wee gozie Ọkịja. I am calling on security apparatus in Anambra State maka na o dogo anya na Jik so na aka na-egbusisi ụmụ youth anyị na Anambra State na evido nke a na-etere ndịnị Jik je mastermind ya aduwurie nwatakịrị dọkpụrụ ozu enwezi ihe eji ozu mmadụ wee kpọrọ. People keep on promoting evil day after day. Mmadụ nwụọ ara akụ aka na-asị keep up the good work which useless good work. Ride on which ride on top of evil, ride on top of atrocity. You have followers
but all the go na your followers amaram na eke into two na half beefing support evil, which means you have half of evil followers. Half nke ọzọ bụ ndị na-adọgbu ndụmọdụ mana ntị gị bụ fancy emere mkpọchi. Na-enye Oga Jik ihe Oga Jik ka eme na Anambra State ntị adịbeghị because na onye na-enweghị ife ọ na-arụ agụrụ n'egwu na agụụ bụ isi ọrịa. Ọ na-eme all possible best ka ọ fụ na o meminara ndụ youth niile. Inyegoro Oga Jik 50,000 o egburu mmadụ, inye 100,000 o egburu mmadụ. Ihe only did bụ that your money nye na ego. Oga Jik na-emekwa na arụ na Anambra State. I'm calling on Zone 13 Commissioner of Police Anambra State, even DSS and the first headquarter Abuja. You know, see this small boy who I put in picture now. If I want to know what I am saying, whatever the number Jik, track the number Jik, track the previous call Jik, as at 2 months ago till date. Kunufuna Jik na Rojobo na Anambra State. Marande mama Bosunu Gama will get na why you guys try to pull each other. We are not pulling anybody down, but we are trying to liberate the person. If we don't and go with the asnan they pull it down and they pull it down. Mboju wegota and Mboya bridge wegota where for no pulling down. No on the Kanazo Kongo on other upload. Okuto DJs or DJs. Nene Oga Jik Ojeba onya video onye nke aza ogugwu akpọ Okija akaji ofo ogboye nke video onye nke aza ogugwu akpọ Okija akaji ofo ogboye nke video to tell you no guy ka na arụzi na eji Jik o matabeghị na onye agba akaji ofo na onye abụrụ akaji ofo na onye agba akaji ofo na onye abụrụ akaji ofo e were shrine okpụtọrọkpụ gbogbo Okija ji wee dị ebube were na-egwu wayo. Jik were shrine no Okija na-egwuru wayo because o doro m anya ọ bụ na Okija shrine mma mgbe mpere mpe, ọ bụ na ogwugwu agba Okija mma mgbe gboo mgbe mpere mpe ka a na-akpụtọ like this na oke egbugo ndị na-efe eni. O doo m anya na ọ dị ka ekechiere ya bụ arụsị kpaa ya akpa because a na-akpa mmụọ akpa. Ọ dị ka akpago ya bụ arụsị ka ọ hapụ igbu ha. Ha were na-arụ guy. A were na-arụ guy. Jukere m ajụjụ ma ọ bụ gwakere m ofu onye ya bụ shrine gburu n'obodo oyibo. Maybe onye na America, ma onye na South Africa, ma onye na China, ma onye na obodo oyibo across the bridge, across the river, the sea. Atụrụ na arụsị gburu. No, o megbue. No, aga na-ede ọbata ha na Christmas. 2 or 3 things ka Jik ha ji eje mba egbu mmadụ. Either na ha ji assassin chụpụ onye ahụ atọ na arụsị ka agbagbue, or na-esete panel nga eji nye poison ka ọ nwụọ, or na-eji ebe agbawuo or mee anything or batako area accident because ọ batago ọ nọ n'ala Igbo. A na-ebupụta ozu mmadụ were keke na shuttle bus na-ebute ozu mmadụ a na-akụ aka na-asị keep up the good work n'igbu mmadụ. I don't know why some families keep on silence. They keep silence over the continuous killing of Igbo youth done by Oga Jik and his gang. And I keep up the good work. Mwa ya bankete. Oga Jik izo ego ukwu na nsemalam. Izo ego ukwu na nsemalam. Maka mma dogidegi dobara gị EFCC, dobara gị DSS, dobara gị Force Headquarter, dobara gị Commissioner of Police. Ogwe ifuru gị Oga Jik. Ọ bụ na ekwusi ya arụrụ ana na ya atrocity ide na Anambra State. Mma dogidegi a ga-eme gị invite na Zone 13. Mgba ka ya ama na evil can never pay you good. Follow peace. Soro informa now kabugbo. Mana ndị ekwu yo dịka na adọchi ya ga-azụ. Adị ma adọchi ya ga-azụ. Make use of your followers. Onye nwere 300,000 followers abụrụ ọzọ mgbara taa. Make use of your followers. Create content. Mee legit work. Ka ị nwee legit money. Mana ị nwee iyi no ide eduhie 300,000 n'ụzọ
Nina n'iyi Oga Jik agwa nge yo lie na mmụọ bụ Jpac okwu anya ọnụ atakata abụsịa dị na nwoke mma adọghị vam nke a ka bụ 1. By the time I come back to part 2 ị ga-agba ọsọ na Anambra State, you will run come off Anambra State. And I'm also calling on the senator representing Anambra South to look into this boy. No onye abe a fraud, a crook, and a rogue. Unu bankete Oga Jik ya ala youth n'iyi ka mpụtakwana ọ dịkwa. Igbo mụlụ nze m ụzọ anyị na-ekene na-asị biko ị na-enecha vidiyo anụ nwa biko like ya subscribe on this channel, gbela notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ. Nke kachasị mkpa biko onwe ihe ọbụla ịchọ ekwu drop ala comment gị na comment section, like wana this post biko nyere ya aka gbasapịa ka o nwekwa n'ike na-aga viral na-enweta more reaction and more suggestion and recommendation. Anyị ekene onye ọbụla kene ihe na-egbo n'ime Igbo ihe ka anyị nwee mgbe ọzọ.